ngwakirizie ọtụtụ ihe mgbaama nke a na-akpọ asambodo nke ndị Israel onwe ha wetegoro n'ala Igbo. ị na-anya ebe a anyị aga nke a bụ mayor na Upper Local United States oge gara America. Mụnwa dị ebe a igbe mbukwu nọ ebe a onye a bụ mayor anọdụ local gọọmenti na United States. Ka Tansibanye nke bụ sent asambodo wee na-enye m oge aga n'Israel ma anyị ga-ebe niile orike bụ asambodo n'ọnwa na nwere ọnụ. Nke a bụ obibịa oge ejekwala Israel. Ndekwa anya oge agala Israel ndị Israel chia m akwa ime na ha chara m akwa ibe ọbụla m ga na-akpọzi m King of the Israel. Ọ bụrụ na ị bụrụ onye Igbo wee soro anyị oge ahụ mụ na gị nọdụ ka ihe ese pichọ maka na ndị ọcha na-achọrọ ka gị na-ese pichọ nọ ịbịakwute m nso gbawa igwe sete pichọ ị na-anyị bụ ka ndị ọcha agba m okirikiri. Obu certificate ahụ BAT knowing that the nji were recognize kwa na Emmanuel Paul oge agakwala Israel orike bụ asambodo nọ ndị kolekole orike bụ asambodo. Nke akwa bụ asambodo ahụ. Mbido akwụkwọ certificate nwe enyere m akwụkwọ certificate nwe n'ebe May 22nd 1997 na International Conference of the Judah, Hebrew and Israelites. Onye signed up with Church of Israel, International Director, nke Solomon Sabbatic Federation. Enyere m certificate nwe nji wee gosi bụ ndị Israel na ba agwụgwọ nwanne m a na-achọ achọ. Point ya m dị as the West Africa coordinating Igbo and Israelites. Oge wanye m certificate ya dị ebe a agwalịba m dị about 43 countries where the Jews all over the world nọ na communicate as ụmụnne anyị maka ibe a ji wee nye m and then nkọwa niile na ndị mmụ Israel na-ekwu na ọ na-aga ụwa niile mgba ụwa niile ebe ụmụnne m nọ na akwụkwọ nsọ gbasa na akwụkwọ nsọ bụ Baịbụl gbalịba na olugo ka ụmụ Israel mali ụmụnne ebe ọbụla ba gbasara agbasa ka anyị kọtọ wee na-eme gịnị wa na-aga na ebe akwụkwọ nsọ gbalịba andọkwa m oge gbalịba nọ n'ebe agbaba nna gị nke a kwa obiaba ka obiaba dị egwu obiaba ọmụdụgo gawa Jos obiaba dị oge ndugo gawa Jos wadịcha ebe a na onye nke nwaanyị a bụ onye amị onye Israel wadịcha ebe a mụnwa dị ebe a ebe anyị chere meeting ndị uni Jos ndị university ka ndị Igbo niile juru na Jos ebe ahụ basika anograte ebe as ụmụ Israel almost about 3 days na Jos oge ahụ oge anyị jere ebe a adịghị ama onye plane anyị ji wee jee plane Emeka ọbụ ikenela anyị Emeka ọbụ obu asambodo nchi Israel achị ibe niile o nwere ọrụ asambodo ọ bụrụ ịchọrọ mọ asambodo nchịta gị ndị dịkwa n'ime akpali enyere m aba niile o mee 7 months ndị adịmadị aba anyere basị na akịrị ọbụ eze a na-ezube ezi ebe a ndị ọzọ wee nyekwa aba m wee soro ndị enyere o mezie ebe 3 months akpọ aba m na aba m ka echuzuru bụ ndị a dị 27 na-ekpe ekpele ndị ọcha mụ na amara mbụ ndị a sị dị etiket sị m bịara na ụmụka chusi bịara ebe a na sabanye sem certificate ya m dị ebe a ne ga-ekwute certificate dị n'ebe so oge akpere m ekpere ka a sị m na ndị Igbo na-eji okwute
n'ime dị n'ime ana the mileage gbagba na ana enwere ike collect ya n'onye ka eji wee tiro ndị Igbo na ekpere ekpere na okuta wee na-epulgo okuta atụ Igbo enwere onwebe ina this certificate bụ certificate wa nyere m take a glass maybe again. Because this is my journey in Israel. We never more club in Georgia. Ever my journey in Israel. Even there was a liver nana. Even an case. Even a liver when the banana. Egombudambu. I am a cook guy. Or you want to wear cowrie. Ordinary the men would be. Eriji banke wede owive ndị Israel chọpụtale anyị na anyị bụrụ nwanne dị ebe owive ndị Israel chọpụtale bana Igbo ji bụrụ nwanne ka eji ego mgbudamgbu ego ayọrọ ndị oyibo na-akpọ cowrie wee dee ya a na-akpọ ancient Hebrew writing ọka dị na abụ ga-akpọ ede n'ọnụ Hebrew okwute a bụ ibe anyị wee bute ya bụ ibe nna anyị bụ eri bụ nna Igbo niile ibe odoro ụgbọ ndị Igbo na-akpọ pat ibe odoro ụgbọ ibe odoro ugbo kwute enwe dịchaka step ọ dị ọtụtụ and na-anya kịta ebu n'obere kọlọ ka o nwere ya ka a na-akpọ only stone ahụ ga na-agwụ ya ma anyị mara n'ọdị na Baịbụl ma abụla abụgola akwụkwọ nke ụwa niile maali bụ hisịrị ọ bụ ọsọ hisịrị mmụ Izrel ọ bụ hisịrị ụwa niile maka ibe na-akpọ Chineke ị na-agụtara maka Israel malitere ọgwụ the Bible Israelite mere ka anyị malịlasị na Bible is a history about Israelites. If I put the only stone, if I will rebash, I will tell you. Then they cook. The weather. Eri tu budi wa. Na eri ya. Na muna gina ba. So na brand ya ko ya da nelu, ke tu ndi ugla ko sibe ku. Ma bra na mo gamu. Check movies international ka anyị na-ebu ọkpọ ekene ma ọ bụ na anyị awụkpa anyị ga-ebute bụ ekene wee buo otu a ka anyị si wee fụ ya n'obi aka ji ọfọ eze ọra na Agleri otu a ka anyị si wee fụ ya n'ụbọchị taata aka m ka onye nze Ben Ogochukwu ike okwu anyị ga-adịkwa n'iru n'akụkọ anyị. Unu chetara na mgbe a na-anụ ọgụ agha Naịjirịa na Biafra na ndị Israel na onwe ha bụ ndị izi bịara inyere ndị Biafra aka site n'ibute ụgbọelu eji anụ ọgụ. Mgbe ahụ o dosibeghị ha anya na anyị na ha ọ bụ ofu mana ha na-enyu ya n'ihi na ha mana o nwere agbụrụ ha pụrụ apụ. Mana emechezie ka a nụchaziri ọgụ o mechezie dofe anya na ndị Igbo bụ ụmụnne ha na-achọ achọ. Ngwa kirizie dozie ike dị ife na onwe ya ka ịfụ ama ọ gbara na nke a bụ eziokwu. Kirie ya ugbu a. Abụ m dozie ike dị ife Dr. Dozie ike dị ife ike nga Nnewi ikuku egwu mbu Owere Idu Eri Kingdom. Abụ m a medical doctor. Abụ m a medical specialist, gynecologist and obstetrician. Na onye na ebe m kpawara isi n'ụzọ dị iche ife gbasara atụkwa amụkwa na ọya ụmụ nwanyị. Abụ m onye Nnewi na Anambra steeti, Nigeria.
onye rụgoro ọtụtụ ọrụ na Naịjirịa. Anyị nụrụ na isi ala Naịjirịa dịbụ na East, wee mechaa gbagobezie Lagos, wee gbagobe Abuja. Dịka okenye, ị nwere ike ịmatatụ ihe butere eji bugobe isi ala anwa n'ugwu? Ife anyị akọwa eji bugo ya erika. Ọ dịbụ na Kalaba, nwa oge ebubere ka ya dị n'akụkụ Asaba, mechaa ebuga ya Lagos maka ife na ọdị n'ụzọ mmiri, ụgbọ mmiri ya esi ya ekunye. Ndị ọcha buru ụzọ n'ọrụ na ya Lagos tupu abawazie ya obodo ndị ọzọ ime. Emechaa wesị mba na ebe ọ dị na Lagos na ọ dị n'ịcha ka ebuga ya n'ebe nọ ka etiti Naịjirịa. Onye ka eji gbaba izu wee sị ka ebugharịa ọnọdụ ọchịchị si na Lagos buga ya Abuja. Ndị na-anụ agha na-ekwugasị ife ndị ọzọ na-asụkwu na ebe eji buga ebe ahụ n'ọrụ orika nọ na-adị ama emenụbụ ọgụ, na ọ bụrụ na isi obodo dị na nkọ, esi nkọ bịa na-alụrụ ha n'isi obodo ahụ, ọ dịka a ga-asị na obodo ahụ na-emeri ene. Ma ọ dị n'etiti tupu anụrụ ọgụ ruo ebe ahụ wee chụpụ ndị nọ ebe ahụ, o nwere ike kasịtụ ike. Ọrụsọ Naịjirịa mere ife. Obodo dịka Brazil nakọta bugharịa isi obodo, isi ọchịchị ha si n'ebe ọ dị buga obodo ọfụ akawapụtara akpọrọ Brazil. Ndị ọzọ na-emegasị ya ife dị etu a. Ndị Canada mere ya. Ndị ọ dịrị mma etu o si deliva wee na-eme. Nsogbu akpọrọ mmịa na onwe nnukwu ife n'ọgwụ ka emerido ndị a ma ọ bụ ka eto ndị a. Etu nsogbu ya. O nwere mpempe akwụkwọ m na-ede kịta. Ife ajụjụ m na-ajụ bụ one nde ka anyị bụ, ebee ka anyị si, ebee ka anyị na-eje, anyị bụ ndị Igbo. Enwego ka a si jụọ ajụjụ a. Ndị ọbụla na ọkwa n'ebe fa na-aba na-ajụfasị ebe ọtụtụ ndị na-achọ ebe ha si. O siri ike ịchọpụtacha, maka ọtụtụ ndị na-eme ha chọkọta asị ha na nna ha n'osi n'elu daa, ma ọ na-afụrụ ya n'okpu mmiri, ma ọ na-afụrụ ya ka ọ nakọtara osi n'ime ọbịa pụta nọrọ. Akụkọ ndị a nọ ka akụkọ ịkọja, ebe ndị oyibo na-akpọ mit. Anyị si Israel dịka ndị Juu wee bịa ebe a biri, ka ọ bụ ebe a ka anyị nọ ụmụnne anyị wee pụnie ije wee jewuru ndị Israel. Akọwabere ọfụma ka o ju m afọ. Ọtụtụ ndị na-ekwu na anyị bụ ndị Juu, na anyị na ndị Israel bụ ofu ndị, maka na o nwere mmemme anyị na-eme iri ife ha nke ha, ife anyị na-eme iri nke ha, dịka ibi ugwu, ịmachi nwaanyị, ikuchi nwaanyị, ka esi enyi ozu, ka esi akwa ozu, ka esi asọkarị nsọ dị iche iche. Ma na ekwuchara ya bụ ife, o nwere ebe ọ na-afọ n'ebe m nwa nọ, maka na o nwere ebe ndị oyibo na-akpọ scientific evidence. Enwere ike sị na anyị na ha yiri, na anyị na ha bụ ofu, na anyị bịazi na-anwụchabara anyị wee gbajie. Ekwere m ekwe, mana na-ama na gboo na ndị Juu nwere aka odide, nwere ife na-ede. Anyị na-akọwakwasị na anyị nwere ife a na-akpọ nsibidi, mana na abụbere m onye pụtara wepụta ebe edere ya bụ nsibidi were egosi ebe ejiri ekọ akụkọ ma ọ bụ dee ife ka o siri kwesị. Ebezi ka ndị Igbo mụ na gị kedizi ebe anyị nọ ife odide wee ganarụ anyị, na ndị Igbo, ndị nna nna anyị ha, ndị ichie, ndị ochie mụrụ anyị, na ha dị ede ede, ara ha agụ agụ. Ebezi ka ọ na-aganarụ anyị, ọbịa ibe na fọrọ. Mana na echere na achọ inweta ya bụ isi ọfụma, na sayensị agbanitegori nne n'ọwa abịa. Population Israel tata, ndị nọ n'ime Israel, Jews nọ n'Israel ife dịka 7 million. Population ndị Igbo ma ọ nọ n'ụzọ nọ n'ilo ya bụ ife dịka 40 million.
oke akpọpụta ndị atinye aka wepụta ndị Igbo ezigbo ọnụọgụ riri nne, kpọpụta ndị Juu ezigbo ọnụọgụ riri nne, were ọbara ha nene onwe ebe a na-akpọ DNA, that was ribonucleic acid, anyị enene were mmadụ ọ bụ ofu, maka eji achọpụta ndị na ha bụ ofu. Ọ bụrụ na ebu na-emụta nwa kịta, ọ dịghị ka nwunye gị kparịrị overhead ọkọngụ dị ife ka ejenene agwaghị na ọbụ mabara gị nọ na ọbụrụ. Anyị eji agbanwe ndị Igbo na ndị eji mgbe kịta na-ayọ onwe onye nwere ike iweta ego nye m nwa mma agba mbọ kpokọnata ndị Igbo enene ọbara ha, kpokọnata ndị Juu enene ọbara ha, anyị enwewo ụsa ife nke onye ọ naghị aghasị na ọbịa ma mba na ọ bụrụ ya, anyị ekwugheridebe dịka ife a na-ekwu ọnụ ekwu dịka anyị na-agba mbọ asị na anyị na ndị abụkwu maka na ha na-eme ọfụma, ma na anyị na ndị abụrụ maka na ha na-eme ọfụma. Ọ bụ ife kwesịrị na anyị emenwe emekịta enwe full proof scientific evidence anyị na ha bụ ọ bụ na ọdụ ka etu esi nwe universal brotherhood of man na mmadụ niile bụ onwe ife jikọrọ anyị na anyị erika. Nne anya na bookshelf m ebe a mma chinyezughị akwụkwọ 10 kwadọfa ebe a mmechi ife egosiba ngụfa, mana na a na-akọwa mana onye chọrọ scientific proof ewetachabere ọfụma. Mmakọ na onwe ndị na-asị na-achọpụta n'ọbịa n'ọbara na ya chọrọ ka akụwa ya ọfụma. Ije n'akwụkwọ edere gboo ụmụ ofu onye ojii onye Igbo adọje n'agha, adọje gbaa ya uru, kpọje ya Amerịka, medidile mee na obodo ndị ọcha England, nọrọ ebe ahụ gbara onwe, mụọ akwụkwọ, debe akwụkwọ, bụrụkwuo nnukwu mmadụ amaala a na-akpọ ya Ọlaụdọ Ekpanụ. O kwuru sị na ndị befa na ndị Juu na faịlị ife a ife odere 1740 something, over 200 years ago. Na ife dị etu a bụ ife anyị awerue n'elu anya ọbụla tie ji n'obi na-achọrọ ka achọpụta ka ọ bụrụ ka ụsa bụrụ ma ọ na-achọ ka ụsa bụrụ ewere obi ka a marụ ka o si dị wee chọọ ya achọpụta ya, oju onye ngụ afọ oju onye mba. Daalụ. Ọ dị mma, anyị na-ekele. Anyị chọpụtara na mgbe a na-anọ ọgụ na ndị Israel bịara nyere ndị Igbo aka site n'ibute nke a na-akpọ jet fighter. Ị chere na ọ bụ gịnị bụ ebumnobi ha ji mere ihe a? Ndị ọbụla emegbugoro emegbu, fụ onye ọbụla a na-emegbu ọ na-enu ya nka n'obi, makwa na ọrụ sọsọ ndị Israel nyere anyị aka, makwa na anyị nwere ife a na-akpọ recognition site n'aka mba 5 ndị ọzọ. Ọrụ ndị ahụ asịrọ na anyị na ha bụ nwanne, ọ bụrụ gozikwoke, ọ bụrụ na ọ bụ ọbara na anyị na ha bụ nwanne kpatara. Anyị nwere Ivory Coast, nwee Gabon, nwee Haiti, nwee Tanzania, anyị nwere enyemaka ezoro nzuzo n'aka ndị France. Anyị nwere enyemaka ezoro nzuzo site n'aka obodo Sweden. O nwere onye Sweden Van Rosen butere plen bụ anyị sokwu n'anya anya na-ejere anyị ozi dị iche iche. Ọrịa eme na anyị na-ebu nwanne ofu ọbara n'ọwụ ka o si metụ ya n'obi, si ejina maka ifi nke a sị maka na ndị a nyere anyị aka na anyị na ha ahụ asọrọkwa na anyị na ha ahụ abịasọrọ na anyị na ha ahụ, kama na o kwesịrị ka a chọpụta ọfụma tupu a na-egbu. Kịta ama nne a na-atụ enu si ọnụrụbe nwanne agba n'ọsọ. O nwere ebe ya apụtakwara ịnụkwara ube mmadụ ọ bụrụ nwanne gị si ọgịnị na-eme, ọrụ ịjụrụ a na ọgịnị na-eme ọrụ na gị na ya bụ nwanne, mana na ama na-asị ọnụrụbe nwanne agba n'ọsọ na ọ na-emetụ n'ọbara. A na-egbu nwanne gị emi na ọ na-emetụ n'ọbara, ịpụta otu ego na ọkwụrụ isi ọgịnị na-eme ife ịmụ imi na chọpụta
ife mere ọ ka o si adịda. Gịnị meziri Amerịka bịaziri dagensị ndị Igbo den? Amerịka ghọtakwa na ha na England, Britain, United Kingdom nọ ka ha gbalụ ndụ n'ụzọ dị iche iche. Ịma na ndị nụrụ ọgụ ahụ, ịma na ọ bụ Britain, Russia, Egypt dị Nigeria na-analụzi nkwe, na-analụzi aka. Ọ bụ obodo na-atọ siri ike ka Biafra nụsoro ọgụ, ka Nigeria nwụrụ Biafra ọgụ, ndị ahụ bịa nyere Nigeria aka. Ọ bụrụ na ha bịa nyere ha aka etu ahụ, onye anwa dị ọka na onye ọ na-egbu isi anaghị eji ọgwụ a na-eju afọ. Mana na ndị a bịara nye aka, Amerịka na-akwado Britain maka ha na ha nọ ka aka nị na aka ebe. Ọ bịa kpatara mana na asị nkwuo mmasị na ọ ga na-adị ha nwute kịta n'ọdụkwa ka afọ ahụ ha gbara wee banye ya inye aka ha na ha gbatara ya ọfụma. Maka na ọ bụrụ na Biafra kwudoro, ife a na-adịghị etu ọ dị kịta na Naịjirịa. Ọ dị mma ka anyị hapụ ịgaba ma Amerịka o wutere ha ma o wute ha, ka anyị nachiga na nke dịrị anyị. Ichekwa ọtụtụ mba, chekwaa na Israel, na-agụ nwa na onwe gị nchọpụtago nwere ka o si adịghị ka a ga-asịkere na ihe a na-ekwu bụ eziokwu na nke gị onwe gị na-agbanyeghị ihe ndị ọzọ kwuru. Ọ na-abụ ọdụghị nke eziokwu, ana m agba mbọ ka e nwee ife ndị oyibo na-akpọ confirmation, ka a kụọ ya ntụ. Achọrọ ka a kụọ ya ntụ maka na ọ dịrị adịcha nka. Oge mbido kwuru ife a 1974 ka m nwa ji kwuo ife a n'onwe m. Nwere mụ na nwoke agbara izu, mụ na nwaanyị agbara. O nwere akwụkwọ edere ewepụtara mgbe ahụ a na-ede maka akụkọ Nnewi. Wee na-ajụ onye dere ya, wee na-ajụ ndị Nnewi fasị ebe. Mgbe m na-ekwuzi okwu dịka onye isi oche ka m lụtụrụ aka na ọ dịkwa ka a ga-asị na anyị na ndị abụ nwanne. Ndị Jews, ndị deziri akwụkwọ ịzachiga ife ahụ kwuru riri nne. Anyị nụrụ ọgụ na newspaper, onye dee asị anya, onye dee asị anya. Ha na-ede na-agba m ụta. Gịnị ka m ji kwuo ife a? Kedu ebe m nwere nkwado, kedu ebe m nwere nnatara m si chọpụta ife a na-ekwu? Mgbe ahụ ka m bido na-ekwu ife m na-ekwu na ọ dịkwa ka ma mụnwa dịka okenye ama aṅụ iyi na anya ewu belụsọ na ojuru m afọ na anya ewu. Ọ bụ etu o siri dị. Anọkwa na ndị na-agba mbọ ka a chọpụta. Ndị Israel na-agụrụ bịa ebe a, anyị na ha anọkọ, asị ha na ọ dịkwa ka anyị na ha bụ okwu. Ha kwuchakwa ha na ejigo m maka eje Israel ọrụ pilgrim nke a na-eji anọ abalị 12 ama abalị 14 jee nọte aka jekwuo gụọrịa akwụkwọ okenye ebe ahụ n'ebe a na-akpọ Galili College. Anọ m ebe a gagharịa, baa n'ebe dị iche iche, baa n'ime nkoro ndị ọbịa nkịtị ụfọdụ ara aba. Maka ka Chukwu si mee ka ibe a na-eruru m ebe ahụ n'ebe na-agụ akwụkwọ, mụ karịcha ụmụ akwụkwọ niile na-agụ ebe ahụ okenye. Ndị ụfọdụ na-abịa akụzi ife ha na-akata dịka ya sị na ha na ife m masịrị ha. Agbasa akwụkwọ ha na-agbagharị m ebe be achọ na ije ha aba, ọma ka anyị esi mee ka ha kpọrọ m ebe ahụ wee negharị anya. Ana m enegharị ya na-asị o nwere ndị ojii bi nagoro Israel, ndị si Etiopia, nwekwa ndị ojii, ofu onye ojii jekwa anụ kpee ikpe dọọ ndọ si na ọbara ndị Juu na-ahapụ na ha ncha bụ kpere ikpe na nnukwu ụlọ ikpe Israel kpebie anabata nye ofe a na-akpọ citizenship, ya nabata ya n'osu bụrụ onwe afọ Israel. Mana eji otu akpịrị ụtara m ụtọ ofe n'ọbịrị agawala ike egwu na-atụ ha bụ mmemme enwe girigiri ndị niile si ebe a nawa mba. O nwere ebe a na-akpọ nnachigha ndị furu efu. Mana na ọ asịkọdụ na tata na anyị bụ ndị Igbo n'ezie na anyị bụ ndị Juu na anyị bụ the lost tribe. Ọ dịrọ ka ndị Igbo niile ya ekunye sị ka ha nawa ebe a, ha na-ebekwana ka ya erite ha.
no enwere ike mmadụ one na one chọrọ kpụrụ mmadụ one na one ejebe jee n'afa ndị Igbo nọ na Naịjirịa esikwa ike ọnụ ebe ha bịa kpa eritere ha bịa ebe a na anyị na ha anyị anabata anyị nwere ka nke ha nwere anyị bịa ka ha n'ụba ọnụọgụ ọ bụrụ ka o siri dị si agbanụ na mmechi aka na arachi ịfara na uko n'obe were nwayọ were ọkpa wee chọọ ibe dara mmiri anyị chọpụta ya anyị asị ha nwanne bịa bịa ma ọma nwanne anyị anọrụkwara ebe anyị nọ ha nwa anọrọ ebe ha nọ anyị a na-eterịta ọdụ na-eriri nwanne mana na-enweghị nchọpụta zuru oke asị na a na-eme ọ dị nke a ga-asị na n'ọbife a na-emechu emechu n'ọkpọrọ ahụ ka achọpụtacha ọfụma dịka isi kwu na a na-achọpụta akwado nsị chọpụtara mgbe a chọpụtachara oriri ya bụ na ya bụ n'ụtụtụ daalụ ọ dị mma anyị na-ekene gị odogwu o nwere mgbe ndị Israel butere akwụkwọ mpịọba nke ndị oyibo na-akpọ fọm n'ala Igbo ị maara maka ihe a? Ama m maka ebe a ka a nọ nkesa ya bụ akwụkwọ anyị nwere afa ndị mmadụ bịarudenye n'ọnụọgụ oyibo nearly 8,000 akwụkwọ ha ka dị ebe a ma na-asobezie ya bụ ife ndị ahụ bịa sị na ha King Solomon's Sephardic Federation emekata enwekwa ndị azụ a na-akpọ Ashkenazi na King Solomon's Sephardic Federation kwere n'ịnabata ndị ojii bụ ndị Juu ma ndị nke ọzọ ọnụ achọrọ ịfụ onye nwere high concentration of melanin on the skin ya onye akpụkpọ arụ ya dị ojii ọbịa dị ka akụkwara ya ibe nche ọkadugodo mana na ọkụ dara Igbo bụ arụ n'ọnyụọna n'ọwa na-aga iri anyị nwetara ife ya agba onye nwoke na nwaanyị ma onye kwere ma onye kwere ife ya asịba na eziokwu dị ya anyị ekpopụta akwụkwọ ndị chọrọ iji Israel anyị ama ka anyị si n'aka ha jebe n'ajụjụ n'okwu a akwụkwọ a ha butere n'ala Igbo o nwere n'akụkụ Naịjirịa ọzọ ha butere ụdị akwụkwọ anụrọkọ na ọ dị mma anyị na-ekene ịnụrụ ka ọ na-akọwa na ihe ruru 8,000 candidates ya 8,000 bụ ihe debere afa na nke ya n'ụlọ ọgwụ ya ọtụtụ ebe n'ala Igbo ebe edebekwara afa ahụ bụkwa etu a ka ọ dị mana nke m na-ekwu bụ nke m nwa jere ịfụkwa na onye nwe ụlọ ọgwụ n'oso ọkọwagoro na eziokwu na ihe ruru 8,000 debara afa aha nke dị ebe ahụ ohere adịrị ha anyị ije bupụtebe fọm ahụ maka unu fụ ya n'ofu n'ofu e nwere ihe a na-akpọ DNA test nke ndị Amerịka mere wee kọwaa na ndị Igbo na ndị Hibru bụ ofu. DNA test ya bụ nwunye gị mụọ nwa gụ na-enyo ya ma ọ bụ ya ka ọ bụrụ ya ịkpọrọ nwa ahụ eje mee ya DNA test emesịrị anya ya esi n'ọbara ya mara na ọ bụ gị ma ọ nọbụrụ gị nwa ọ sịkwara ya bụ na o megbuo ọgụ afọ 10 emee ya a ga-achọpụta na onye a bụ agbụrụ dị etu a ma ọ bụ agbụrụ dị etu a. Ndị Amerịka emegbu ya wee chọpụta na ọ bụ eziokwu. Ndị Israel na onwe ha emegbu ya wee chọpụta na ọ bụ eziokwu nke bụ na ekpere ikpe na Israel ma ihe ọ bụ eziokwu n'ihi na onye Igbo chọrọ ịnụ onye Hibru asị na ọ ya ha anụ na ọ bụrụ onye Hibru onye Igbo wee sị na ya bụ onye Hibru asị ya kedu ka o si bụrụ eziokwu onye Igbo wee jee mee DNA test wepụta na kọt wee kpegbuo ndị gọọmenti Israel. Ndị Israel onwe ha wee jee mekwuo ofu na eziokwu wee kwado nenekwuo ụfọdụ ama nke ọkammụta Ejiọfọ gbara na ọtụtụ ndị ọzọ. Ọ dị mma, ana m ekele gị dịka isi ekwu afa m bụ Peter Ejiọfọ ịgbakwunyere ya ife n'asụsụ Igbo ọ bụrụ prọfesọ nke anyị na-akpọ n'asụsụ Igbo ọkammụta ọ bụ ọrụ oyibo ka m lụrụ
ebe m rụrụ nọọ kachasị na Igbo na mụ ma lụrụ ọrụ dịka vice chancellor ya bụ onye isi mahadum Nnamdi Azikiwe. Ife a na-alụ ọrụ afọ bụ na gọọmenti kwere arọ 5. unu n'anya taata unu afọ na anyị nọ na ejirimara otu Sụwakwa Igbo nke nyanwa bụ onye isi ochie otu Sụwakwa Igbo. Taata ọ bụ ndị ụlọ omebe iwu nke Anambra steeti kpọrọ anyị oku, ya mere anyị ji nọ n'ejiji ya. O so na onye mere na mgbe ha jere ana nsọ na ana Israel, ọ bụ ya nwa amadi chọpụtara na asụsụ Igbo adịghị na Jordan ebe e mere Jizọs mmiri Chukwu, mana ka anyị hapụ na asaba ikpere ka ọ dị ọcha asa ahụ ya na o webụrụ ya. Nna anyị ukwu anyị chọrọ ịjụ ofu ihe na-agbado ndị Igbo, maka na nne anyị ugbu a n'ihi na ndị Igbo amaghị ebe ha si, ha amaghị omenala ha. Ihe butere ya bụ amaghị, maka na nwa amaghị nne, a sị na nwa maara nne ya amarago ndị ichie. Onye amakwana ha ikwu nne ya amaghị ikwu nne ya, ife mebi ya ama ebe ọ ya agbaji ọsọ. N'ihi ya kamgbe ije were ije gbawa ọsọ, o nwere ka isi wee nụ akụkọ ebe ndị Igbo si, maka na mba ọbụla n'ụwa nwere ebe ha si. Ọ bụrụ na o nwere ebe isi n'akụkọ na kebukebu ma ọ gụta n'akwụkwọ ma ọ fụta ma ọ nụta na ntị, mee ka ndị Igbo mara. Ekene m gị. Ana m ekene gị. Ndewo. Na ife anyị kwuru oge anyị na nwata na ife ka mgbe anyị na-agụ akwụkwọ na praịmarị, mgbe afọ onye ọbụla bụrụ na ogbe a mụrụ ya ka ọ nọ nwere ebe onye pụrụ, agaghị amasị na nnụrụ ya. Mana mgbe anyị pụtaziri jebe ma kọleji gara mahadum, ka anyị bidoro n'ụba ka a na-asị na ndị Igbo bụkwanụ ndị Jews bi n'Afrịka, ya na ha si na be ndị Jews pụta, maka na ndị Jews ka a na-akpọ ha mgbe ahụ. Israel a pụtara ọhụụ nọ ndị Jews ka ama, o ji eme ndị be anyị asị mmadụ na ọ da agba ka ndị Jews. Anyị bidoro n'ụba na ndị Igbo si na fa bụ ndị Jews pụtaziri na anafa wee bili n'ebe anyị dị kịta. Mana ọtụtụ n'ime anyị ekwere na-enyi okwu enyo na-asị ndị Jews anyị na-ahụ na foto dị n'ọcha, mana anyị nwado oji anyị si ka eke ihe a si emezi. Ụfọdụ a na-akọla anyị si n'ọnwa ahụ jiziri nwayọọ nwayọọ wee gbanwee ndị be anyị, mana abịa n'etu o si eme ife na ịgba mbọ na anyị ka ji ịgba mbọ ahụ anyị na-echekwuo ya ma etu ndị be anyị si efegbu alụsị oge gboo, na o nwere nke yile etu ndị Jews si eme nketa etu n'akwụkwọ agba ochie wee ruo taa. Mana mgbe e bidoziri gesibe ntị ike bụ ife a mere ife dịka ọ karịbere afọ otekata anọ aka ya bụla afọ anọ, ife dịka afọ 3 na afọ 4 ka nke a mere. Ya bụ ife dịka 2012, afọ 2013 ma afọ 2013, ka o nwere ife a na-eme ndị gọọmenti na-eme na Owerri dị n'Imo steeti. Onye na-achị mgbe ahụ bụ Rochas Okorocha, o wee fakpọọ ndụ ka onye fa ga-enye ntụrụugo, onye fa ga-etuwe ugo, mmekwa ma onye isi oche ọgbakọ. Oge a na-emezi ya ka otu onye kuniri wee sị na eme akwụkwọ na ndị Igbo ndị Juu ụfọdụ a na-achị ọchị, mana na ya ga-akọ ife ya ji anya fụ ife megoro onye nwa na onwe ya, wee kunye ya wee sị ya kọba, wee kunye ya kọba, enye ya egbe eji ekwu okwu na ọ bụrụ izu ka ọ na-agba, wee kwube wee sị na ya bụ Israel, na ya bụ onye obodo dị etu a n'Imo steeti, na nwunye ya tata bụ onye Juu, nwaanyị onye Juu, na ndị Israel adịghị ekwe
nwaanyị fa ebe onye abụghị onye Juu oge a na-alụrụ ụlọ ebe ahụ nwee ka ofu nwa agbọghọ onye Juu ya na ya bidoro dịba mma esizi ya na ịkụta ụtaba bawa n'afịa ha wee sị na fa ga-anụ ya nwaanyị kweta na ya ga-anụ ya ya masị na ya ga-anụ nwaanyị ha wee kweta wee jezi aka fa mee omenala dị na ya mgbe e jere n'ọsọ ọnọ ka eji ọsọ chụ ya wee sị ya mba na onye nwa abụghị onye Juu na onye ya na onye Juu ya sịfa na ya bụ onye Juu asị ga na ọ bụrụ onye Juu n'ebe ya anya ka onye ala ọkwa nlekọta etu a ka ọ dịrị ebe n'ife niile na-ebili bụ na kọt n'ụlọ ikpe ya wee gba akwụkwọ na kọt na ya bụ onye Juu hapụ na ya bụ onye Igbo na ya bụ onye Juu wee kpebe na kọt ndị kọt fụpụ ya anya dịka onye ala ya na-ekwu ihe ya na-ekwu wee sị na ọ dị mma ihe ebe okwu ya ebi ebe nye ihe ya ebi wụsị ya mee ihe ndị oyibo na-akpọ DNA ọ ibe chọrọ wee jee mela ọbara bụrụ asọmbụrụ ihe niile eji eme wee tinye ya na labụ ihe eji enyo wee nyoo ya na onyokomita wee nyoo ọ bụrụ na ihe bapụrụ n'ọbara ya ihe bapụrụ na nke ndị Juu bụ okwu ibe eso ya gwara ha n'ọbara ya gosi na ya bụ onye Juu mana ndị ọcha wee sị mba ịma na ọbụ ọbara ndị ojii niile ya ga-enenekwa ọbara ndị ojii ndị ọzọ etu o si ekọ wee yọbazie ma na ya akụ ndị ya ekwetana ohu ndị ọzọ abụghị onye Igbo wee bịa kweta onye nke ọzọ kwetakwa wee mịla ọbara wee nene wee bụ na ọ danahụ na nke ndị Juu nọ nke ya nwa bụ onye Igbo danara na ọ bụzi ihe ahụ ha nenetara ka e wejere na kọt ikpebi ya makara ndị ọcha mara ka ha ọgba aka azọ na ife adọra bela e wetara anya di ya na-ekwuwe na ohu ife ahụ na nke ya na nke ndị Juu na ọ bụ ohu ife mana onye Afrịka nke ọzọ ndụ nke ọzọ na ọ bụrụ ofu ife ndị ojii ndị ọzọ ọ bụrụ ofu ife ekene gị ka esi kọwapụtachi ya maka na ife nọ na-ekwu ife meziri na kọt bịa ikpe wee sị na onye alabara ya sị na ọ bụ onye Juu tinye ya ikike ka ọ nụwa nwata nwa agbọghọ onye Juu na-ebe okwu bie debe akwụkwọ binye aka nye ya ya jee n'ụlọ ikpe ebe a na-agba akwụkwọ na nwunye ya tata bụ onye ọcha onye Juu ya nwere ike ịnụ ya maka na ọbara ya na ọbara ndị Juu na-enenere ya na DNA ọ bụla otu ife nọ na-akọ ebe ọ nọ mee bụ na owu họlụ dị n'Owerri ndị mere ọgbakọ ahụ bụ ndị gọọmenti onye chịkọbara ya kpọmkwem bụ onye a na-akpọ special assistant onye na-enyere gọvanọ Rochas Okorocha aka dị iche ọnwa bụ onye isi oche anatakwara olite n'aka ha anatakwara m ịtụ ugo n'aka ha ya bụ na ọ kpọrọ ibe a ka ọ kọchiala nsị gị na ọma na ife abịa hụ nkịta gị nwe nkịta akpa igosi gị ọkwa ka mgbe ahụ ka m bidoro chegharịa echiche ife a na-akọ n'ọrụkọkọ nwekwara ife dị ya na akara anakwara na ọ nara akụ ya maka ndị ọzọ abụrụ ndị Igbo ya bụ na oke m maka m ga-akọdobe amakwa m na o nwere na ndị Juu ụfọdụ ejego akụkụ Aguleri ụfọdụ ọnụ n'obi ndị Igbo ọnụ n'obi ndị Igbo ekele m gị udo ekele m gị ekele kwasị gị ka maka ndị be gị na ndị Igbo afọ ụzọ ha hapụkwana anyị ka anyị na-aba anyị okwe ha ama na ihe dị na ndị Igbo ka a na-azọ ihe dị na be anyị ka a na-azọ mana o ji ihe nwata were aka enu aka na owetu nwata ewerekwa ihe anyị nọ ha bịa anyị ji anọkwa ha na nkịta anyị tachara ọjị ndị Igbo bịa na be gị mụnwa bụ Prince Charles Chukwu nọ nso ume Okonkwo
eze ọnụnụbi Igbo Igbo na Israel bụ ofu. Ị na-anya Igbo a na-akpọ Igbo Hebrew language. Onye akwụkwọ n'Igbo bụ Hebrew wee gbadata n'obodo a wee nọdụ were mmụsa. Ma mgbe ọ na-abịa odu ọtụtụ ndụ wee bịakwa ndị ụmụazụ ya. Ma onye nchụaja a na-akpọ Eri, ọ ya bụ onye isi nchụaja n'oyibo a na-akpọ chief priest, wee durukwa ndụ nke ọzọ. O nwekwa ndị a na-akpọ obodo a na-akpọ Okotu were bịa. Onye mụ Igbo so na agbụrụ Jacob. Yes, ebe na akwụkwọ nsọ enwere Jabok Igbo na Baịbụl. Ọ ya bụ Igbo. Onye amaghị ebe mmiri nọ bido, anaghị ama ebe o ya nọ kwụsị ya. Ndụmọdụ na-enye ụmụ okorobịa na-efe alụsị bụ na alụsị esitekwa ọnụ na omenala Igbo. Alụsị esi bịa, mana ya ma na ndị Igbo onye ha atakwa ndị Igbo ụta nnukwu, maka na oge ndị Igbo si n'Ijipt wepụ, ka ha na-aga n'obodo ekwere ha na nkwa. O nwere oge olu mgbe Mozis hapụrụ ha wee jebe ka o jee nata ike. Ha chegodo Mozis ma agụụ m ihe niile chọọ imesi ya ike. Onye anya n'akwụkwọ nsọ ịfụ na ụmụ nwaanyị anakọtara ụmụ nwaanyị ma gold ma yeri ha yi were kpụọ ọnwa efi wee na-efe dịka ụdịdị otu a ka mma ndị Igbo si wee bubata ife alụsị, maka na ama na Chukwu okike bụ Chukwu nwe ihe niile, ya nwe mmadụ nwere ihe dị n'ime ya, mana o nwere ngalaba ya alụsị si wee bata n'ala Igbo. Ọ bụghị ya ka Igbo ji meri chi mgbe ha, maka Igbo nwere chi okike. Anyị na-ekele gị. Etu a ka anyị